Taa bụ taa. Onye ncha. Agwakwana gị ihe agwa. We shouldn't have used this bus. Biko ewena iwe. Ị ma na ọ sọ bọọsụ a ka anyị nweta. Hello, Nne. Where are you guys? Our car broke down. Oh my God. Adaugo, why are you worried? Ọ gịnị mere? They just called me and they told me that the car broke down and they're stranded. Our in-laws. Yes. Tufia. This driver, okay, I will deal with that driver. Yeah. Hello, is that Onije Motors? I need your services very quickly. My love. You're welcome, you're welcome. Ee, ada nwanyị, ị ebulu mmanya a jee gosi anyị onye si na ọgịna ebe anyị ọkwa na ya nọ. So, take this one, show us the person. If you want safety, if you want comfort, if you want to go serele welele, to wherever your destination is, it is Onije. Onye ije moto. Kedu onye butere fa? Onye ije. Kpọkọpị, si akpọkọpị. Kpọkọpị.